ONYEOMA TOCHUKWU nwa mụrụ n'obi eze nna mmanụ nweze ka nna zanụ egwu bọọlụ m nụ Ebonyi steeti ka na-ejenu mmadụ ka njekwubelu jebenu Ọnịcha Igbo eze bịa kilie mụnụ na ONYEOMA bịala egwunu nwa mụrụ n'obi eze ụmụ Igbo ka bịala egwunu onye ka bịazila egwu n'Ọnịcha Igbo eze Dr. Daniel Nwammụọ ezigbo di nanụ Lord Mrs. Patricia NNENNAYA OKORO ezinne mụrụ zụa ọ dị ofu na mba na America NNENNAYA nwaanyị dịka achọrọ ọ gị melu mụ na ndị egwu na ọ bụ Chukwu ya akwụ ya ụgwọ nụ ndị ọma si ụmụ Igbo na Ọnịcha Igbo eze Ebonyi steeti wepụtazianụ ọya dịla unu na mmanụ Dr. Nwaneka Sobilinu nwa balakụ na nwa ONYEOMA denidima Dr. Nwaneka bịa Compin kwulu compin kinwe na America aka na-eme ọgọ bilinu mbosi mbịala Ọnịcha Igbo eze mbosi mbịala obi unu ọ dịka na agba ọfala ONYEOMA na iji mmanya elelu $500,000 wee chielu m ọjịnụ ma tụkwasịrị m ego oyibo n'elu enu ọ bụ Igbo ọkpala Mr. and Mrs. Dr. Daniel Nwammụọ ọya adịla na mma yi na ezi nwanne inu Injinia Michael Okolo ONYEOMA denidima ezigbo mmadụ bilinu achọ naira mafuro Injinia Michael emesia transfanụ simu nweze je nwụlibanụ ONYEOMA Tochukwu ọgbanje egwu onye mala agụ egwu adazọ mikrofonu maka na ọ mala agụ egwu nụ Blessing CEO anyị chenji kọntaktị n'Ọnịcha Igbo eze onye ọ na-ewenye webe onye ọ na-asonye asọba oge sebezila anya okwunu ONYEOMA onye amaghị nze Blessing onye Ọnịcha Igbo eze n'enu ụwa arụmụ na asọmkpalinu onye ka Chukwu n'elu ụwa nye biko onye apụta Chukwu ebuka Chukwu nwee ikenu Chukwu kelu mmadụ nyekwu ibe ọya eme otu ọsọle n'ụwa si nye debisi n'ụwa ebini mmiri tụsịa n'ụwa ije ezurikenu onye nwanyị nọ n'isi ụwa egwu adatọ afọ okpuru ụzọ ọ bụ mụ bụ ONYEOMA Tochukwu na mmanụ nweze nnụnụ Chukwu bi n'ọzala onye ndị mozi na-agwa okwu n'olu amaguze bụ obodo m mana amaguze nnekwu dị na Nkanu mana Nkanu dị n'Enugu anyị na-egwu